So ọdịnala be ndị ga-adị, ọdịnala niile bụ okwu nsọ Chineke. Tuturi ewetara anyị ụka n'ala Igbo, n'ala Afrịka, especially n'ala Igbo be anyị ka mma. Ọdịnala ahụ adịgo adị na be ndị be nna m tupu ewetara anyị ụka. Ihe ahụ Chineke si anyị sọ nsọ o dere nye Moses mgbe Moses du ụmụ Israel ala na Promised Land. O wee dee iri iwu nye ha, n'ihe a bụ iwu nke ya bụ Chineke. Mgbe na-agwa gị sị na ndị mgbe ochie nna nna anyị ha asọbago ya nsọ bifo ewetara anyị ụka. So ụka wee bịazie, ọ bụrụ na ị na-eche echiche ọfụma, ị mata na ọdịnala bụ okwu nsọ Chukwu, because ọdịnala agaghị ananata. Asọ ọdịnala na ịma na okwu nsọ Chineke ya ana, maka na ọdịnala adịbe nna m bụ ofu ife witi ọdịnala ahụ o dere nye Moses ka a na-edebe iwu ya. Ofu ife ka ha bụ. Ihe a Chineke si anyị sọ nsọ ka anyị na-asọ nsọ na be ndị be nna nke m, mana anyị avalụghị ya. Maka gịnị? Ndị be anyị awara anya ide ya n'akwụkwọ, ndị be anyị awara anya ise ya na foto, ndị be anyị awara anya ime ihe onyonyo banyere ya. So nke ahụ anyị ma nke ndị ụka kụziziri anyị. Isi Igbo ọbụla ịbụ asị gị na ị nwere omenala be nna gị, and omenala ahụ bụ okwu nsọ Chineke. Omenala ọbụla sọrọ ihe ọjọọ nsọ si n'aka osebụla ụwa, o si n'aka Chukwu Okike abịa ma God the Creator. Ka anyị meghara imezi n'onwe anyị like this, ka anyị ghara ime n'onwe anyị, ka anyị ghara ifu n'efu. O nwere ebe anyị si bịa, o nwere ebe anyị si bịa. Ịpụnye njem mana ị mara ebe ị na-eje, ime mara ebe isi kunye njem ahụ, ihe amanata ebe ị na-eje. Natabanụ anyị ga-abụ ndị otu Kraịst na-eme iwu nke Chineke, mana anyị agaghị echefu ebe anyị si wee bịa. Anyị agaghị echefu ihe nna nna anyị ha mere bụ iji ọjị wee kpee ekpere, iji ọjị wee kpee udo, iji ọjị wee lụ nwaanyị, iji ọjị wee kene onye ọbịa. Anyị chefuo ya, ọ gara adị mma. Anyị chefuo ya, ọ gaghị adị mma. Ka anyị na-ekpe ekpere wite ọjị. Ihe anyị eji na-ekpe ekpere wite ọjị maka na ndị nna nna anyị ha mekwara ya. Ọ bụ arafa mere m na gị ji wee dị ndụ tata. Nna nna anyị ha mere ya, mana Baịbụl asịrọ gị chefuo nna nna gị. Baịbụl asịrọ gị chefuo ndị nwụrụ anwụ. Na ọ bụ na Baịbụl sị anyị chefuo nna nna anyị, Isaac, Abraham na Jacob, anyị agaghị na-echeta ha because ha nwụgo over 2000 years ago. Asị anyị echeta na ndị nwụrụ anwụ na Baịbụl forbidere. Ịma na ekpere a na-ekpere ndị senti na anyị ekwesịghị ikpe ya. Baịbụl sọpọtụrụ ka a na-ekpere ndị senti ekpere. My own father was Saint Gabriel. Yes, or Saint Gabriel. A na-ekpere ndị senti ekpere, ana m ekpekwara ya ekpere. Ịghọtago? So ọ bụ na Baịbụl forbidere ikpere ndị nwụrụ anwụ ekpere ọ ịgwa ndị nwụrụ anwụ okwu, anyị agaghị na-agwa Abraham ha ma ekwute ekwu Abraham ha. So ka anyị jisi ike na ụmụ Igbo, onye chefu na ebe o si bịa. Nugo a na-asa mmadụ isi nya o nwere ebe ya asadebie. Uche mmadụ abụrụ echiche Chukwu, mmadụ abụrụ Chukwu. Chukwu ma nke ka mma. Onye ọbụla na-eme ozi omume n'ụwa, ma ị na-efe arụsị, ma ị na-eje ụka, ma ị na-ekpe alakụba, Chineke fụrụ gị n'anya. Maka ndị Chineke si anyị mebe ihe ọma. Ma ebe ọbụla ị nọ mebe ihe ọma, na ọ ga-adịrịrị gị na mma. Ise, ọ ga-adịrị gị mma n'Eke, ọ ga-adịrị gị mma n'Orie, ọ ga-adịrị gị mma n'Afọ, ọ ga-adịrị gị mma n'Nkwọ. Ise.